Igbo na-afụgo ka o si wee dị ka ogbe ọbụla dị n'Oraukwu gosipụtazie ihe ha ji biri. Ogbe nke mbụ bụ ọta. Adaeze nna ya welie gaba oge a ilu gị biri n'elu. Ogbe nke abụọ bụ nkwele. Eze nnaja Nkiri sebe ama eze daalụ. Ogbe nke anọ bụ ilu kwelụkọ. Obere ada Oraukwu ngwapụta ka ime akwụkwọ n'anị. Ndị nne egwu na nna egwu ngwapụta nke unu mee akwụkwọ n'anị. Abụ Igbo na ndị Oraukwu na-ege anyị ntị. Mụnwa bụ onye nhazi ihe a na-eme n'ụbọchị taa ya egosi n'ụkwụ n'ala ka unu fụ nke njibiri. Ugbu a anyị niile ga-agabazi n'eke Oraukwu ebe a na-akpọ ji. Ndị be anyị ka anyị jee. Ọ ka ọ dị. Anyị apụọ. Ọ ka ọ dị. Were na enwe ya na-aga. Nwayọọ bụ ije.